Igbo onye ọma na-ege ntị. Ihe ọjọọ na-atụ ọchị. Adịghị ka ọ ga-adị. Nke sọbụrụ izizi na n'ọnụ m n'ọmụba ekwe medibia. Onye nje maka ya bịa na bụ Nmiri Eweilo. Mana ka o si na-adị ka ikpogede na-ekene na ya gada eji mgbagbu weghara ọgụ. Mgbede ọma, ehihie ọma, abalị ọma, ụtụtụ ọma, depending ebe isi anụ ọnụ m. Onye ji maka ya wee bịa bụ Nmiri Eweilo, ekwute m ya dọọ m ọchị. Eje m maka Nmiri Eweilo wee bịa. Amakwa m na na aka Nmiri Eweilo ọla. Echekwa m na o buru ibu. Oge na-agbazi agwa ka nwata. Ọ dịzịa ka ịfụnanya ọnwụ nwere ebe ọ nọ na ana m eme mistake. Gekwe ntị. Nmiri Eweilo pụtara na-aba mba. E nwere vidio m postụrụ in the afternoon ebe Nmiri Eweilo Okalakwu nọ na-agba m afa na-eti ekweme dibịa kwuru nke, ekweme dibịa kwuru nke ọzọ, ekweme kwuru nke, ekweme kwuru nke ọzọ. There is one thing I want to let you watching this program understand. Ifuru nwaanyị nọ n'ime ya, nwoke ọbụla maọbụ nwaanyị ọbụla pụtara anụ sị gị na ọ ya kacha mmalụ, mana na onye ahụ enwere ihe ọ chịtara ajị ya, na onye ahụ enwere ife ọma. Nmiri Eweilo, ọ bụrụ na efuru vidio a n'abalị a, mgbede ọma my brother. Ọ bụrụzọ na ụtụtụ ka ị na-enweta vidio a, ụtụtụ ọma. Ọ bụrụ na n'ehihie ka ị mechara enweta vidio a, ehihie ọma Nmiri Eweilo Okalakwu. Ọ bụ na n'abalị taanụ maọbụ abalị echi ka ị mechara enweta ozi a, abalị ọma Nmiri Eweilo Okalakwu. Ka ekweke na-ekene as a brother to brother, nwanne na nwanne, Igbo na Igbo. Tupu m gwa gị ofu okwu a m gwara gị mbụ iji agbagharị ka mkpụrụ amụ, ofu okwu a ka m bịara ịgwa gị n'abalị a. Matias Eziakụ gwalụ gị eziokwu, ihe ị kwesịrị ịma na okwu i kwuru na ikwufere bandere, na ị kwesịrị itinye onwe gị na chen, ịkachie ntị, ịka na-agbagharị. Apụtakwa m gwa gị okwu ka ijiri amụta ihe, ịkachie ntị. Nmiri Eweilo Okalakwu, Chukwuemeka, ịka na-agbagharị. Olee ihe ị na-agbagharị? Gịnị ka iji afụrụ? Ịgbarịa jee TikTok, ịgbarịa pụta Facebook, ịgbarịa jee Instagram, ịgbarịa jee YouTube. Olee ihe ị na-afụgharị? Olee ihe ị na-agbagharị? Ị na-agbagharị na ị karịrị aka mmadụ ịgwa gị eziokwu ka ijiri amụta ihe lakpuo ụlọ? Ị nọrọ n'elu ebido chọba m okwu? M gwara gị okwu direct. Ichere m amarọ na ị nwere nne? Ichere m amarọ na ị nwere nna?
ngwara gị okwu direct oruzie mgbe ị ga-reply m ịkpọba nna m afa Mmiri Eweilo Okalakwu ejọba m ma nna m ọgwọrọ oke ite ole ka nna m ụgwọrọ ọ bụ na nna gị afụrụ ụzọ Mmiri Eweilo Okalakwu nna m nke m ofụrụ ụzọ nna m ụdị ndụ nne m ụdị ndụ mụ bụ Ekwueme dibịa dị agwọla ọgwụ eji egbu mmadụ adịghị m emekwanụ mmadụ encourage si ya gwọ ọgwụ ga-egbu mmadụ nna m ụdị ndụ nne m ụdị ndụ e nwere vidio m mere last time ebe nna m na-agọlụ m ọfọ nna m dị 85 now getting to 86 years very agile and brilliant nche na nna m nwụrụ anwụ iche na nne m nwụrụ anwụ iche na nwunye m nwụrụ iche na nwa m nwụrụ Mmiri Eweilo ọgwụ ka nna agwọ bụ ka ọ dị mma ihe ndị mmadụ eju ese ka aka ọlụ gị the problem ị na-enwe ụfọdụ na-akpụ ya anya ukwu efilim nọọ ihe ndị mmadụ na-ekwuluwe maka na onye ọbụla ị na-eme nke ọma ma ị na-eme nke ọjọọ a ga-agwarịrị gị okwu mana ịbịazi bịa mezi ọ dịzie ka ihe ha na-ekwu wee eziokwu olee ihe iji afụrụ olee ihe na-eweli gị iwe Mmiri Eweilo Okalakwu na ịgbarịa m ihe na-eweli gị iwe mmadụ agwụjila gị ese mmadụ agwala gị nga ị mere mistake ka ị kọrekt onwe gị eze ọkacha mara ịnọgidekwana edo onwe gị ọdụ ka bụchakwa ihe ahịa ya na-ekwu na soshal midia ịnọgidekwana edo onwe gị ọdụ ife na nwere tins ị karigoro aka ya ị na-emezi onwe gị ka nwata e nwere level onye ọbụla na-enye gị a gwara gị na the last video m mere na sị m uche ụzọ kpọpụtago ndị dibịa ndị laikiri ma ị soro na onye mbụ ị nwere ike iso na onye abụọ maọbụ onye atọ mana nenu ka ị sawa onwe gị n'ala olee ihe na-afụrụ gị ileche mụ bụ Ekwueme dibịa anya isi m na asịrị gị na enweghị esịrị gị na Ekwueme dibịa kwuru nke ọ na ọ bụrụ ọmụ kwuru ị nụrụ ya n'ọnụ m direct ọ ga stop pretending na enwere ozi onye bụ nwata nkiri ebe a gwa m okwu direct si oke mmadụ gwa kene gị onye na-agwa gị okwu ọ dị mana onye mbụ Mmiri Eweilo geenụ ntị o nwere ofu ikwu m chọrọ ịkụziri gị bikọs ihe niile ị kwuru gbasara Ekwueme dibịa eposturu m ya si gị chere m n'abalị ya na mma reply gị ya ka m bịara ka m reply gị maka na ị kwuru ebe ahụ si mma reply kwuo gị ka m reply gị ka reply gị ka mara na onye na-agwa okwu ya onye na-atụpụla ọnụ na onye na-atụpụla okwu na ọ ka dị ndụ naanị ofu ihe na-eme gị bụ na ị na-eweta onwe gị as the most saint na ọ gị kacha dị holy n'ihe gbasara ọdịnala and that is the number one problem ị na-enwe now oyi ma aka m ịgwa gị agwa hapụrụ ezi oyi ma m gwara gị agwa na ọya bụ ezi oyi mara nwunye ike na-agwa gị n'afọ ifile na mụ na gị na-agba ụwọ mụ na gị adịghị agba ụwọ maka na mụ na gị adịghị eme ofu ihe ị mụrụ dibịa ijere na be dibịa mụọ dibịa mụchaa ya pụọ amụrụ m dibịa na ihe ochie ụwa m mere mefuru m ihe ogbo m ya bụ nwa ebe ekuma na ma melu mefu na ọya ka m chilitere maka na ọya kpọrọ m oke ọya ka m na-eme ifunugo onye pụtara si na ọ na-abịa ka m bịara mụọ dibịa ana m apụta na mba niile kwuo onye si na ọ na-abịa gị ka m bịara mụọ dibịa bịa kwupụta ihe n'ọnụ igosikonunu ma ọ bụ dị n'ofu picture ofu vidio ebe ị na-akụziri m dibịa so gị na-ekwu anya na ịmara na mụ na gị abụrụ ofu ị pụta na-ekwu na ị nọ na social media m kem ọ gị bụ native doctor bụ ụzọ pụta social media ka ị chọrọ iklem zi position of afụrụ agụ bụ ụzọ pụta Facebook ọ bụrụ onye ọbụla nwere time ahụ iji pụta Facebook na-akọ ọnụ ihe m nyere gị bụ advice as a brother olee ihe ijiri akpọga nna m afa nya ihe ịchọzi bụ ka anyị kpọgbazia nne na nna afa ka ekwubezie na ndị Igbo na-alụso onwe ha ọgụ na okenye pụtara na-egwunye ibe ha aka n'anya ọ ihe ị chọrọ ka ọ bụrụ nwaanyị ji hapụ ịgwa m okwu direct na-akpọ nna m afa Mmiri Eweilo na-achọ m okwu achọghị m ịkpọba nna gị afa achọkwana m ịkpọba nne gị afa maka na ọ bụrụ na ị nwere onye na-enye gị ndụmọdụ gị nwa bụ Mmiri Eweilo Chukwuemeka
Dr. Chukwuemeka Nmiri Eweilo Okalakwu na Igbaria m ikwesịrị ikwu okwu wee kpọọ nna m afa jụba m ma nna m ọ gwọrọ oke ite. Ịma nke nna m gwọrọ. Nna m abụrụ nna gị maka na nna gị afụrụ ụzọ. Ị mara ejijigo ka m si bido dibịa? Nna m fụrụ ụzọ, nna gị afụrụ ụzọ. Nna m menwuru ihe, nna gị emenwuru ihe. Olee ihe na-afụrụ gị? Ịpụtazịa na-eti onye ọbụla marazie na eze nwaanyị Sọbalị nọ society. Olee onye gị na-adị ihe gbasa society? Gị nwa na nwoke makwa na ya bụ Sọbalị na ọ bụrụ gị nwe. Sọbalị bụ mmụọ batara Igbaria m. Bụ mmụọ mere ka Igbaria m ji kwụrụ. Oge a na-achọ iwepụ Igbaria m. Oge mmiri na-adịrọ n'ala Igbaria m. Ya bụ Sọbalị batara wetie. Sọbalị enwego ndị ọ mara tupu ọ nwa gị. Olu na tọnụ gị maka na social media ma adịgo. Ijikwa ya na-emerụ biznes, onwe onye tụpụrụ gị ọnụ. Tupu mmadụ ejekwa ekpe ekpere na Sọbalị, ọ bịaza register bụrụ a member of Sọbalị before o mee ekpere. Efụtụla m tụpụrụ gị ọnụ? No. Kiche na mgbe ị nọsịa n'ụwa wee nwụọ na Sọbalị ahụ onwere onye ọzọ ga-ama ga-ebido febekwe. Nwaanyị ji emeli ọ dịrị ka ọ gị nwa nwee. Atụpụrụ gị ọnụ? No. Naanị okwu kwuru ntụpụrụ gị ọnụ ọbụla ị na-ekwu dat na ị na-akọwa na enwere oruru a na-agwọ, enwere ọgwụ ego a na-agwọ, si ya bụ ọgwụ ego ahụ na a na-eweta nwatakịrị nọrọ arọ na abụọ, mmapuo ya agịrịgị ya wee manye gị aka, mmapụta ya obi ya n'ike, tinye gị n'ọgwụ tupu ọgwụ adị ire. Matias Eziaka agwa gị na okwu ahụ i kwuru na ọ bụ n'obodo na-etinye anya n'ihe na ị kwesịrị a na-ajụ gị ajụjụ by now. Not the right. Eze onye agwala m ikle mụrụ na ebu iburu ya n'isi. Instead ị ga-eji ya mụta ihe lakpuo n'ụlọ, Nmiri Eweilo iburu ya n'isi. Menyekwa gị advice burukwu ya n'isi. Olee ihe ị na-eburu ya n'isi? Isi na ịdị agwọ ọgwụ, olee ka isi mara ihe ndị na-agwọ ọgwụ na-aga? Ewepụtara m vidiyo gị nga ọ bụ ihe dibịa ji agwọ ọgwụ ka ijikwa achụ aja. Sị gị olee ọdịiche dị n'ụzọ ihe na-abụọ. You know one thing, problem ị na-enwe bụ na ọ na-abụ mmadụ kpọọ gị afa correct ya gị n'ihe. Ị gaghị aza ajụjụ onye ahụ o jụrụ gị. Ịgbachi ihe ahụ nkịtị, jụbazi ihe ọzọ, sabazi ihe ọzọ. Ebe ifuru m n'ihe ị kwesịrị ị na-ekwu okwu ebo oke ekwu eme dibịa na esi na ihe dibịa ji agwọ ọgwụ ka m ji achụ aja n'ọwa asị iprove m wrong. Mwepụta vidiyo ahụ mara ma anụmanụ ahụ ị na-achụjesi na nkata m gosiri mba ụwa ma ọwa asị ọ na ọ bụrụ ọzọ gị dị ihe a ịdị twins nwere ejima mbiro nwere ejima ị bịa na-akpazi agwa ka ụmụaka gị nwa bụ okenye tanwụrụ anụ na abụ na asị na asịrị gị so na asịrị ka iji aga. Ịpụtazi na vidio na-ekwu na n'ihe ị na-akọ n'ọwụ ihe ndị mere na Kotonu, ọwụ ihe ndị mere na Benin, ọwụ ihe ndị mere na nke abịara akọ gị. So ọ bụrụ na ajụba gị ajụjụ na esi n'ihe anyị na-akọ n'ihe ha kọrọ ga-akọ ọ ya ka iji agwa ụmụ Igbo si ụmụ Igbo ga-ege ntị. Ifla ka isi agwa ogwu gị n'ala na ikwesị inwe uche by now. A sị na asọkọta eze anya na-agwụ ya okwu kama ị gara agwụ ya eziokwu gburu nkata na ilu gwu ya okwu. Ifuru Nmiri Eweilo ị na-achọ iwu onwe gị n'ala. Olee ka isi filie na onwere onye ga-correct nwu gị? Watchgodo onwe gị between you and Matias Eziaka now. Olee onye na-ebehave mature? Mana ị na-ekele m na ịma ihe gbasara ọdịnala na ịma nta n'ime imo. Ibi na ịchọkwa ịmakarị karịa ma mmụọ. Nmiri Eweilo ọ na-efere ọnụ ịdị wrong. Onwede onye ọbụla ị chọrọ ọgwa gị okwu ka ị gere ka ị lakpuo ụlọ. Enya lakpuo ụlọ n'okwu anyị kwuru bụ okwu ụmụazị. Matias Eziaka agwago gị okwu na ọ bụ na ebe a na-elebere ihe anya ị kwesịrị ịpụtala disa na-ajụ gị ole ndị ahụ na-ebute nwatakịrị nọrọ arọ na abụọ kpọwa ya gịrịgị ya tinye aka mapụta obi ya ikwuo ya ma ndị ahụ esi na ha si Kotonu bịa be gị ha ịchọpụta ha bịa sara. Olee ka o siri mee? Ndị ahụ na onwe ha bụ suspect a na-achọ ha achọ. So na-abịa gị ka ha bịara makpunye oge a na-achọ ha ihe ị chọrọ ịkọ again. Ị na-ekwutikwa n'okwu ị na-eche echiche ka onye ṅụrụ mmiri ala ṅụjuo ya afọ ọmịk ka e nyere gị. Nmiri Eweilo ọmịk ka ị ṅụrụ. Iso dị na ndị ṅụrụ mmiri ala nwaanyị ji akọ akụkọ onye riri eri. The last video ị na-eme na anyị na-akpọ ekwu eme dibịa afọ 247. Inside the video na metiero nka inside the video ị na-ekwu ọ dịkwa na phone ma ọ dị na page gị. Ị chọziri imezi ka ụwa mara na okwu ahụ i kwuru bụ ndị si na Kotonu jere mee ya gba ọsọ bịa be gị.
So now na abonye me ihe ọjọọ gbo sabia be gi bia nọrọ or he chọrọ ikwu again. Why can't you have a common sense? Common sense is not common. Nwee common sense mmiri enwelu emezila ka nwata nkiri na-echefu ihe. Ngwara gị sị ọ bụ na hotel ka eji n'aka. Ọ bụ na ụlọ ka eji n'aka, don't worry na Chukwu bidorie ga-eme gị finish ye. Nke anyị na-akọzi na anyị na-akọzi akụkọ ọkụnye ọbụla fụba gị as sent. Ịkọ from now, from January to December. Onye ga-abịa be gị ga-abịa be gị. Onye agadi abịa be gị agadi abịa. Stop talking rubbish. Nonsense. Ị na-ekwu. Ikwere ka mmadụ correct ya. That is your problem. Ị nwere ike sị na Igbo most ọpụta social media. E nwere ike anyị check bịa ifu na ibu dị ụzọ bido omenala. Oke che na mgbe mmadụ pụtara social media pụta Facebook ka onye ahụ bidoro omenala. You are playing. Ihe ne mara gị gee ntị ka kọsịrị gị. Gịnị ka ị na-ekwulu okwu ya? Na ihe ka na-ekwu nta na-ekwu ya ma echi si kpọpụta gị everywhere na ị ka na-ekwu ya bụ mmadụ agwọzila ọgwụ ego na ọgwụ ego bụ arụ. Gịnị bụ ọgwụ ego? Ifu ka isi nwere uche. Maka na ọ bụrụ na ị nwere uche, ị kwesịrị ịma okwu ahụ ị na-ekwu ọgwụ ego. O nwere ihe bụ ị na-akọndem ya. Ndị Igbo ga-ego ntị. Mụ bụ ekwu emedibịa nnọọ ya mgbachi gị nkịtị. Ngwa gee ntị ka ngwa gị. Ị na-ekwu okwu ọgwụ ego, ị chefula ihe a na-akpọ Ibom n'asụsụ Igbo. Asị na mmadụ bara Ibom na onye Ibom. Ibom bụ ihe ị kwesịrị ị na-preach. But you claim that you know all, he knows all. Mmiri onwere ogba break ka mmadụ kwake na-ego okwu ka ọ baa gị ntị. Chena mụ na-agwa gị okwu na ahịa etere gị. Mfu gị tomorrow or next tomorrow. Mụ na gị ekwe ọfụma, mụ na gị ekene. But you will not stop me telling truth. Even ị na-agwa gị eziokwu, ọ bụ na m meji iyi na-agwa gị dị eziokwu, ngwa gị iyi, o nweghị ihe ị ga-eme m. You know that one. Because ama m onwe m n'ihe m na-agwa gị bụ eziokwu. Mana ọ na-afụ gị ofu ikwere. Because na m na-ekwu ya na social media. Mmiri nwere ihe ị kwesịrị ịpụta ụwa na-agwa ndị mmadụ, na-agwa ndị Igbo, na-agwa ọra na eze. Bụ na ndị Igbo itinye aka na Ibom adịrọ mma. The point you are trying to make is different from the topic you raised. Ị na-try make a point that na onye ọbụla bụ ndị Igbo etinyesi n'aka na ọgwụ a na-agwọ ogbuo mmadụ, ọgwụ a na-agwọ ọnara mmadụ. That is Ibom. Ọ bụrụ ọgwụ ego. Na understanding, lack of understanding ihe na-enye gị nsogbu. Ị na-emezi agwa, ị na-akpasị agwa ka ụmụaka. Chukwu kpọrọ gị oke ọdịnala. Ọ kwesị na Chukwu kpọrọ gị oke ọdịnala. Na-egekwe nụ ntị. Isi na ikwere okwu na the last video kpọrọ m aha. Na ịdị na 10 years bụrụ a multi-millionaire. Ndewonu. Oge ahụ nwere ka anyị na-ata afụ nsogbu anọ. Ịbụ a multi-millionaire at the age of 19 years. With all gịnị ka ị na-ala iji bụrụ multi-millionaire, my brother. Onye nwe million ọ bụrụ multi-millionaire. Mmiri enwele wepụtagodu n'ụmụ ihe ndị mere before imebe dibia. As onye bụ a multi-millionaire before native doctor. Why are you playing now? Stop playing on the main road, on the express now. Yeah, the risky. Mmiri enwele ọ dị risky na ọmụ na-agwa gị okwu. Gee ntị ka ntụpenye oge azụ. Ihe ị kwesịrị na-aghọta bụ ịchọrọ ikwu okwu gị jụke na ajụjụ gị cheke na ya eche. Ọ bụrụ na ikwu okwu ọjọọ mmadụ ama gị aka ntị maọbụ tie gị ihe, no. But at least to save that stadium, to save that kingdom, to save that priority, to save that dignity that you are creating. You know, say to build, they had. But to scatter, hey, under a minute, it can take you 6 years to build something. But if you build 6 years, you can use a minute and spoil it. You are trying to spoil the reputation that you have built, but you don't know. Allah instead he just make him overlook. He never buri any why he buri any sibumugu. No matter comment, Ellen and native daughters, they fight themselves. Of course, I'm not fighting you. But I know that you don't want to hear me in the peaceful way. So I need to tell you
thing I want to tell you in a harsh way. It also cut the love I have for you. As a brother Ndi Igbo, but I will tell you the truth. Since you know they hear truth in a cool way, I will use harsh way and tell you. Ngwa gente ke muti ihe Nmiri Eweilo. Obu na ebuko nwata na nse gi jide aka na ntị. But ọ dịkwara obi possible Nmiri Eweilo jide aka na ntị ka ngwa gị okwu. Abozela afọ m na nkịtị, that is number 1. Nmiri Eweilo chọrọ ịkpa afọ m itinye some respect. Maka na o nwere ka nsi biri which you know. Now, gịnị bụ the topic ị na-ekwu okwu? Okay, ihe chọrọ ikwu, ngwa chere ka ọ ghara ịdị ka na-aba mba ma ọ bụ na njọs mee aghọtadị ma topic. Ngwa onye ọbụla na-awa ọchị m geenụ ntị ka m kọọlụ na ihe Nmiri Eweilo chọrọ ịkọwa ebe o mere mistake ahụ. Emechezi unu aja ọjịba. Nmiri Eweilo chọrọ ịgwa ndị Igbo sị na ịgwọ ọgwụ ego abụrụ ọdịnala ndị Igbo, si agwọzila ọgwụ ego. So no ya bụ ihe ọ chọrọ ịgwa ndị Igbo. Then okwuo ya in a wrong way into me and to others. Fụtarịa nwere common sense na okwuru ya in a wrong way. Ba ịkọwaba ka esi agwọ ọgwụ ego egbuwa nwatakịrị nọrọ 2 years agịrịga, itinye aka n'obi chụpụta mkpụrụ obi ya, jiri ya tinye n'ite ọgwụ asụba. O kwuru in the wrong way. Akụkọ ahụ ọ kọrọ ọ bụrụ na ebe a na-elebara ihe anya akara isi ya bịa kọwagodere anyị ha ọfụma na ịkọchabedi ya. Olee ka esi eme, olee ebe a na-eme, olee onye fugo mere. Ọ nọrọkwa at the end ka ị mara na Nmiri Eweilo enwe ozi advisor. Ọ dị ka o nwere elu ụmụaka ahụ na-agba mkpụrụ mmiri chujuzie na be ya ka a na-arụrụ ya PA maọbụ medium. Chujuzie na be ya now ọ ha na-enyezi advice. For ya nwe correct onwe ya ọ pụtakwa again na-akọzi that na ndị ebe o si mụta ihe ahụ, ebe o si kwu ihe ahụ bụ nọ ndị mmere ya bụ ihe na Kultur wee gbalata be ya. Oke ị na-ekwuzi nke ọ bụ na o nwere ka o si dị ka isi na ọ bụrụ na Nigeria ka o mere. Oke ya bụ na ndị ihe ahụ mere oge ahụ ka isi ka ọ na-agbalata be gị. Nmiri Eweilo, my brother, I'm just trying to add up to save you. Ị na-agafe boundary. Ị na-agafe boundary. And the fact is that your only problem I know that you have, people are saying you have a greedy heart. You have a greedy mind. I don't know whether now they cause this problem. Now you go open 2 hotels at the same time. So anybody who want to do something now go like to beat Akoko. Now be your own problem. Whether now be the problem, I don't know. Akoko, you go need to come and apologize. Jowa. Or the 2 hotels. Nmiri Eweilo ihe ọbụla ị na-alụ ị ga-alụchi ya. Minaru stadium, minaru estate, minaru community, minaru kindred, minaru state. Ị ga-alụchi ya. Calm down. Who will come to you will come to you. No matter anything that I said, who love you will keep on loving you. Onwere ihe m kwutere sef ọ ga-asị mba. Who don't love you, who hate you will keep on hating you. Why do you fail to understand that? Ichefu ịghọta ya so onye Igbo. Now again, let's continue for what happened. Okay, Nmiri Eweilo ị chọrọ ịkọwalụ ndị Igbo na ịgwọ ọgwụ ego na ọgwụ ihe ọjọọ, si na ọgwụ ego na a na-eji nwata gwọọ ya, na onye ọbụla na-ejiro mmadụ gwọọ ya maọbụ tinye ọbara mmadụ na ọ gadị arụ ọrụ. Ọ ihe a ka ịkọwara ndị Igbo. Nje ọ ga-ajụjụ, and ị nwere one problem, Nmiri Eweilo, try to amend it. Try to correct yourself. One problem ị nwere bụ na ị dị eme ihe admit, and ọ bụ na mmadụ ji ọ ga-ajụjụ. Even as I'm talking to you now, o nwere ike ọ bụ na ị chọrọ respond to me ma ọ bụ na ị chọrọ respond to me, e nwere ike ị hapụ ihe niile anyị na-ekwu na ị chọba anything na o mere wit me ji kwube. You will not go straight to the point. You will not go straight to the point. E nwere ike na ị hapụ ihe niile anyị na-ekwu na ị chọrọ ịsamokwu ibido ebe ọzọ. That bụ the problem ị nwere. Onye na-ege gị ntị ọ dị aghọtazi gị. Ngwa ka chetara gị ihe ị chọrọ ikwu. Nmiri Eweilo ihe kwesịrị na-akwụwa bụ ndị Igbo unu etinyela aka n'ihe bụla gbasara gịnị Ibom. Ibom is a different thing to ritual which you call ọgwụ ego. Ibom
ịmara ihe bụ ibom mmiri nwere oge ntị ka ịmụta nke ọ ibom ka ị na-achọ ịkọwa ọ bụrụ na ibom ka ị na-akọwa nsọpọtụ ọ gị na ibom adịrọ mma onye ọbụla tiri aka na ibom ya bụ ndị Igbo fasị na onye ahụ na origokwa ibom ọjọọ na egokwe ndị ibom ịma ihe akọkludiri na ama na ọ na-etinye ezi ihe na-adịrọ mma ka o nwee ike mite up na riches and power ọ na-achụ ibom bụ ihe ahụ bụ mmadụ mee ihe through spiritual means o jiri ihe dị ka ọmandụ maọbụ anything na-akwụ ụgwọ ya. It is not ọgwụ ego. Stop misleading people with that language. Ọgwụ ikwu ọgwụ ego dị ka gịnị o nwere onye bịagoro na agwọ gị abe gị si gị gwọọ ọrịa ọgwụ ụbịam. Mmiri nwere okwu, will you answer people? Can you answer the public? The problem na akwa ọkụkọ it be like say you don't reach time where you go come apologize why you go build two hotels at the same time. Now it dey cause problem now. It be like say all my fans na go tag akwa make you tell us the date where you go come beg people now for him open two hotels because it be like say na him make million wey we love. Me personally I like million I love him. No be say I like him, I love him. 90% or 80% of everything when they talk is the truth. I used to tell people around me that. But at this time around, it come like see a project when you go away nebi aka. Or to any possible means. Okay, you finish here. Kobu no be do another. Kobu no be to the people. And no be to say, oh, this is here and the man in the no more annual for. I don't know. I don't want to believe in that perspective, but you are making me to believe in it. See who no go school now. Don't make me come be like say I dey go school. I go school. See what here they speak. If you be say I don't do wrong, self, I don't speak wrong English. I don't know. See what you they make me now. They do. Will behave well now. Why they come out for your lane? And they tell you say they try make people now hate you. If they think I'm another thing, because they call my papa. Whether my papa do okay. What they concern you concern my papa. If your papa no see road, my papa see road. I'm not going man na God endo. I told him make pardon na. I told him make pardon negi. Why you first start calling my papa name? Make una tag akwa okuko. Be like say na you dey cause this thing. Akwa okuko be like na you dey cause this problem now. Akwa okuko, you need to come and apologize. Bịa gwa Ndi Igbo si eyi ewele ha n'ime two hotel at the same time. Agwala m mmiri nwụrụ si ajie nwayọ na stadium ahụ ọ na-arụ ọ ga-alụchi ya. Estate ahụ ji n'aka hotel ahụ ọ ga-alụchi ya. But I cannot see you. You will be person when I like. You know why I dey put mouth? After onye mma mmadụ, onye fụ mmadụ na anya si ya na-ekwensi, ya ghara eze okwu. Oye ma agwara nga agwa bụ ezi oye. Oye ma aka m ịgwa gị nna ọwa ajọ oye. Ibom na ọgwụ ego abụrụ otu. Mmiri nwere oburu nke ahụ n'isi. Stop telling Igbo people lie. Making people feel like say they don't commit. Like say bad thing will happen for them or their family. Mmiri nwere stop that. Ihe kwesịrị na-ekwu okwu. Ọ bụrụ ijere m akwa ọkụkọ ndị na-ede akwa ọkụkọ tagụọ ya tagụọ ka ọ gwa ndị Igbo shi ọ ga-ayọ ha yiyo nọ ya ka ọ sịrị problem. Tag akwa ọkụkọ dị ripeji. Because I don't get million willow game igwu ya okwu ọ gada aghọta. It's a simple something. You want to send message. You want to pass message to Igbo worldwide. But the topic you use is wrong from what you are preaching. It's not Ogwego. It is a bomb. Preach against a bomb. When Igbos know about it, I say na mmadụ agwọgo ibom. N'onye ahụ erigo ibom. Ịma na ibom bụ ihe ọjọọ. Ọgwụ ego bụ ihe ọbụla mmadụ mere ka ego wee bịara ya. Mmiri nwere na-agwọ ọgwụ ibom. Ị na-agwọ ọgwụ ụbịam. Esi na ịdị agwọ ọgwụ mana ị na-achụ aja. Aja ị na-achụ na mmiri sọgbalị. Aja ahụ ọwụ ka mmadụ daa ogbenye. Ọrụ ka mmadụ ka ihe gasịrị onye ahụ. Ka onye ahụ deba maka onye ahụ fụba gaji ofu bụ ego. Aja ị na-achụ na mmiri sọgbalị
na ịgbaria m ọkwa aja ka ọ dịrị nwoke na mma dee nwaanyị na mma mere everyday a na-enwe new car ka nke ahụ si eme ọ gbasara ọma chọọ m ịma mana ya bụrụ na ụnọ eziokwu na ụmụ Igbo na-eme ọfụma na ego moto everyday ya dịbara Chukwu ngwa ya dịrị ihe ọma ya gaba. Olee ihe mere iji agụke moto? Olee ihe mere iji asị mmadụ another testimony, 38 testimony of cars, 161 car dedication? Why are you telling people? Ihe iji agwa ndị mmadụ because why? That you do sacrifice for them for water and they succeed and they make money. That is why you get pụta esi na nwa gị nwoke na mmepe ụlọ nka ịwakirie ya good and fine. Ọ gịnị ka ị mere? Ọrụ ọgwụ ego ka o ji bute, ọgwụ ụbịam ka o ji rụọ ụlọ, ọgwụ ụbịam ka eji bute moto na be gị. How many people don't come to your place and tell you say Nmiri Eweilo Okalakwu Chukwuemeka mekana no ọgwụ ịbọm, ọgwụ ogbenye, ọgwụ ụbịam, ọgwụ ogbenye? O nwere ndị gwagoro gị? Why you carry my name for man? They talk why they try to reduce the love I have for you? Why? Why they reduce the love that people have for you? You might not want any love from you before, but now they are going back. Because all this was a talkative. But the shout. You get my name wrong. We're trying to direct you, to correct you as a brother, so that we will move on. Kaina ganihu. Iburi enishi. Onye nke gwa gị ịtaya anya, onye nke agwa gị okwu ịtaya anya. Eboso nkịta ọtanga anya. Ka m jikene nọ n'ajụjụ ka m na-ajụ. Onye ajụjụ adịghị efuru ụzọ. Point of correction. Okwu ahụ ị kwesịrị ikwu bụ gịnị ịbọm, ọ bụrụ gịnị ọgwụ ego. Gị nwa bụ Nmiri Eweilo na-agwọ ọgwụ ego. Yes. Maka na ikpebedịrị onwe gị ekpere sị Chukwu meenu ka ịda ogbenye. Ihe na-ekpe ekpere bụ ha Chukwu mee ka ị bụrụ ọgaranya, ihe ị ga-eri ka ọ bịa, nke ga-eri gị ka o mee gịnị ka ọ ghara ịbịa, which is for progress. That is the ego. Ọgwụ ọbụla agwọrọ, ekpere ọbụla emere ka ego wee bịa is ọgwụ for the ego. Na common understanding the warriors. Because that common sense is not common, but people take it common. Ntị adịkwa. Should I repeat? I said that common sense is not common, but people are taking it what? Common. Ọgwụ agwọrọ maka ego is ọgwụ gịnị? Ọgwụ ego. Nmiri Eweilo, how many times ka pụtara kpee ekpere say all my fans unu daa ụbịam, unu agakwala n'ihu, unu afụkwala ego. You always pray for what? You always do sacrifice for what? For gịnị? Unu nwee ego. Ihe ọbụla etinyere aka ya gaziere gị ka gịnị wee mee ka agaghị ofube ego wee bịa. Gịnị ka ibere? Ekpere ego, aja ego, which is ọgwụ ego. Ndị mmadụ kpọọ ọgwụ ego, ọ dịzị ka onye ọkwụrụ ọgwụ ego ọ bụ ihe ọjọọ. Efutela ebe a na-akpọ onye ọkada onye ọgwụ ego. Ọrụ ịrụ ụlọ ala rụ ụlọ elu ame gịnị? Akpọ ọgwụ onye ọgwụ ego. Maka na ime gị ekpere ka ego wee bịara gị ka ị wee rụsị ụlọ. That is ọgwụ ego. Onye biznes ya na-ebum akpọ ya gịnị? Onye ọgwụ ego. Maka na o mege gịnị? O mege ekpere ka ihe ọbụla ọ na-eme ka ọ na-agaziri ya ka ego na-abịa. That is medicine for money. Ịtụgharịa ya n'olu Igbo ọ bụrụ gịnị? Ọgwụ emere for riches. Ọgwụ emere for ego. That is ọgwụ ego. Lack of understanding dey worry you. Ihe kwesịrị na-agwa ndị Igbo si ya zere gịnị? Zere ịbọm. Onye ọbụla ma na onye nọ n'ịbọm ka anya a na-apụta onye asị onye na-ewere mmadụ ibe ya, maọbụ onye na-ewere ihe gbasara mmadụ ibe ya, maọbụ onye na-agụ ọfọ ka mmadụ ibe ya nwụrụ ka ego ya nke ya na-abịa. Ọ ya ka a na-akpọ ịbọm. Nna Nmiri Eweilo. Enya no make me vex. Tie onwe gị na chen. Agwala gị ya for the first time, ya bụ the second time. Anything where you don't know, ask question ka kọrọ gị. The message where you want pass, you know they wrong, but the topic where you use, na they wrong. What ya na mmadụ adị amacha. Stop seeing yourself as a saint. No nke ahụ i kwuru bụ eziokwu.
ịpụta na-ekwu okwu si na-ekwu emedibia asịrị gị na ọ bụ onye ọbụla bịara be gị ịgba na na-afọ ị na-agba bụ ka onye ahụ jee dozie chi ya dozie ndị ichie rụọ ọrụ mmiri ọwashi mmiri nwere leave the question that I asked, you are answering another thing. You did not answer us. Is it a lie? I want those people that love you, that hurt you, to answer me. If 100 people come to your place today, 95% or out of them, ihe ga-agwa ha bụ gịnị? Jee dozie chi gị, jee dozie ndị ichie, jee lụọ ọlụ mmiri. Ọ dịzịa ka onye ọbụla nwere ofu nsogbu. So na mmadụ niile na-ada agwa sị ya jee dozie chi ya jee rụọ ọrụ mmiri, jee rụọ ọrụ mmiri. Ya bụ na ofu nsogbu ji ndị ụwa now. O nwere onye ọzọ nwere problem again. Ị hapụ ihe ị ga-asa, ịsaba ihe ọzọ. That question that I asked you, what do you have to answer? Only ihe zara. Only ihe sara. Ịsa dị anything. Ị pụta na-akọrọ ya tiyati, na-aka ihe na-agbakọ trailer. Sake n'anya ajụjụ ahụ. Gịnị mere onye ọbụla bịara anụ egwu ya dị ihe na-ayị ya bụ gịnị? Ya je dozie chie, ya je dozie ndị ichie, ya je rụọ ọrụ mmiri. Na ọrụ mmiri ka iji akpọchi isi. Ihe ikwuru bụ ekwe eme dibịa. Ọkasị ya je gwọba ọka ite. Ọkasị ya je gwọba awele. Ọkasị ya je gwọba udo aka mmiri. So na onye ọbụla bịara abịa ga-enwe ozi onye other problem apart from ndị ichie na chie. Is that what you want to say? Of course, no. Ana m agwa ọgwụ agwọsị ọgwụ ike to my own level. Na ka Chukwu m si gwa m. Enwedị mgbe m ma pụta si ndị Igbo jee gwọọ ọnụ ịbọm gbuo nwanne ha ma ọ bụ gbuo nwanna ha ma ọ bụ gbuo ezinụlọ ha. Preach about ịbọm. Stop preaching about ọgwụ ego na ị na-agwọ ọgwụ ego. Gị nwa na onwe gị bụ onye ọgwụ ego. Ị dị agwọ ọgwụ ụbịam. Ị get the place. Ị nwere ụlọ elu, ị nwere ụlọ ala. Ị nwere different cars ị na-agba. Ọwụ ụbịam ka iji goo oye. Ọwụ ụbịam ka iji rụọ ya. Enwere ka as I'm talking to you now, you are building one hotel or one stadium or one estate. Miracle, what are you telling people? Stop deceiving people just to get favor. Ịbọm ha na-agwa ọgwụ owó ọbụla okite si gị nke okite asụrụ gị nke ọzọ. Isi onye ọbụla gwọrọ okite ọ gazie rie ya mara na nsogbu ụdị. Mana onye ọbụla gwọ okite ọ bụ na ọ gaziri ya kelewe Chukwu. What are you telling people? So ya nne ọbụla jiworo ego ha jee mụọ ọgwụ gbaa lose na ọ tere ha na mma ihe chọrọ ịkọ ihe chọrọ ikwu na. Oh, ofu ajụjụ njụrụ gị, you escape that statement. Ịsaba ihe ọzọ. Njụrụ gị mmiri enweghị ilo. Zakene ma ọ bụ na-asị kantri, gwa m na-asị kantri, gwa ọra na eze na-asị kantri. You are guilty. Ọkwa ịma na ọgwụ anaghị a na-agwọ agwọ ma aja ahụ ị na-achụ. Aja ahụ ị chụkọsịrị anụmanụ niile dibịa ji agwọ ọgwụ ji chịọ tinye na nkata. Ọkwa ịma na aja ahụ ị chụrụ na o nwere ike request something tomorrow because of those animals. Ọ na-emara na animals ndị ahụ i were tinyesie na nkata na o nwere nke na-adị ala naanị ya unless na o nwere ihe o jide aka. Mmiri nwere, do you forget that? Ọrụ ofu oyi anyị na-alụ ka nna alụ, do you forget that? Ese m na ibu m ụzọ nọrọ na Facebook. Ibu m ụzọ bido dibịa ma mgbe m bidoro dibịa. N'ihe na-enwe gị iwe bụ na dibịa na-ewere anụmanụ nke ha were sụọ ọgwụ tinye ya n'ite kechie ya wee dose were nọọ ya n'ọkụ tinye mụọ ya ọkụ kpọọ ya uke were mee ashes si gị wee fụba maọbụ were ya wee saba ahụ. Ọ ihe na-ewe gị iwe mana nke gị tinyere ya na nkata wee wepụkwa n'ụzọ ya bụ ọdịche dị ọ ihe chọrọ ịkọrọ ụmụ Igbo. Ị dị akọrọ ụmụ Igbo nke ahụ n'ọkụ ihe ahụ dibịa ji agwọ ọgwụ nọ ya ka gị nwa ji achụ aja. Why you never tell the Igbo people? When I did the video, I showed them your video where they use the whole animal when the native doctor where they condemn say that they do okite. You come be like say they jealous where they say you have na truth. You don't answer them why they use all those animals they do sacrifice. But if native doctor put them for pot, call them okite, call them okawele, you condemn the person. But you put them for basket,
use am do your own sacrifice. Wetin be the difference? The difference be say no onye cause to yanite. Give want to kegi na basket. Nmiri Eweilo, what's going on? Olo ko shada nwanne m. Onye gwazi aga okwu ka ịmụta ihe, iburu ya n'ishi bugharibe. Ọ bụrụ na onwe onye na-akpasu gị iwe, kpọọ onye ahụ anya direct ka mara na onye ahụ ka ị na-ekwu okwu. Ọ bụrụ ịbịaba ịkwụba ndị Igbo unu gaa na ntị Nmiri Eweilo gee ntị. Ịbọm dị iche na ọgwụ ego, maka na m kwuru gịnị na gị nwa bụ Nmiri Eweilo ma family gị ma relative gị ma mụọ bụ ekwu emedibia ma family and relative ma the people na watch ma their family and relative, everybody bụ onye ọgwụ ego. Everybody na-eme medicine to have money. Everybody na-eme ekpere to have money. Stop making people feel like say ọgwụ ego is a nickname. Imegide nwa anwa akpọbogo onye ọgwụ ego ma ebola ọgaranya. Ma akpọbodigo onye ọgwụ ego mara na ihe iji bụ ego nri. Ọgwụ ego is a nickname of a rich person. So ọ bụ na akpọ ọgụ onye ọgwụ ego kelebe Chukwu mara na ị nwere ego ahụ onye ọbụla na-achọ. Nke ọ ga-abụ akpọ gị inyo onwe gị enyo eji onye ahụ kpọrọ gị ajụjụ bụ onye kpọrọ gị onye Ibom. Ibom bụ ihe ahụ na-eme asị na atụrụ mmadụ kwuchi onye ọbụla bụ na ntị ka m nụrụ. Eji ọmụ mmadụ m ntị ka m nụrụ, akụkọ ka m nụrụ. Nmiri Eweilo fụtụla ajọ gị taa ma wee chi sị gị kwuo ebe ahụ a na-anọ ewote nwatakịrị na otu years gbawa ya afọ tinye ya aka mapụta obi n'ike tinye n'ite. Ị ga-akpọpụta onye mmeri? You are labeling yourself. You are labeling yourself. Just na onye ọbụla gbachiri gị nkịtị agwa gị eziokwu iburu ya n'isi. What are you trying to defend? The second video you come out to do is to tell people that na that thing i kwuru na mgbe o mere na ọwụ na Kotonu ka o mere and ndị agbara abịa be gị ha bịa kọrọ gị ị bịa gbazie afa bịa chọpụta esi ga je chọba family ebe emerie. What are you saying? So na ọ na-abụ onye committee ọbịa be gị ka ị chọrọ ya solution. Ị na ha bụ ndị committee na commit ọ ya ka ị chọrọ iwu. If they talk too much, try to reduce time so that you no go dey implicate yourself. Ka ọ ghara ịbụ oru echi na obodo dị ma jụba gị ajụjụ. Internet doesn't forget. Matthias Ezak emekwele second video. I cannot have a problem with you. I'm just trying to tell you where you made a mistake. Ị happy ị ga-asụ okwu ahụ. Ị sadị okwu Matthias Ezak jụrụ gị. Ihe bidoro kọba bụ na Matthias Ezak na-ekwesị iji okwute kugbuo ya. Ekwesị iji okwute kugbuo ya maka na ọ gwara gị eziokwu. Ọ bụ na gị na nwefuru okwu before, you supposed to come out earlier and tell us Matthias Ezak asị ona ọ na-alụsa ndị na-aga chọọchị ọgụ na-ekwesịrị ijide wee kugbuo ya mana ọ just ka o mere gị advice ka ibido mebe ka anyị mara. Don't you think we know? Enwekọrọ okwu gwara Matthias Ezak. I find it is true and it is right. Na the second video na-eme na-akpọ afa m ọ dịza ka ọmụnwa bụ topic gị. I heard it. Ikwu nke ọma Nmiri Eweilo ngwa gị na ikwuru nke ọma. Cheka ngwa gị ebe ikwuru nke ọma gbasara ihe na-ekwu gbasara Matthias Ezak. Ebe ikwuru nke ọma bụ na ọgbakọ ahụ ọ na-enwe ọ na-adị emechazi ọkụzichere ihe gbasara omenala. Ọ sị ya nye onyinye ma ọ bụ ka contribute ego na ọ dị wrong. You are right, Nmiri Eweilo that side. Because ọ bụ na ọ dị eme ya, ọ bụ na Matthias Ezak adịghị eme ya for your own favor. Egitikwala Matthias Ezak, me I don't stand anywhere where they do wrong. Ọ bụ na Matthias Ezak achọrọ your own favor. O nwere ihe jikọrọ tithe, jikọrọ offering, jikọrọ ego eji enyere ndị ogbenye aka. Ihe o kwesịrị na-agwa onye ọbụla bụ true, go and help the less privileged. Amara yes. That no o nwere ihe ọ chọrọ ịnapụta anybody. So okwu ahụ i kwuru Nmiri Eweilo, you are right there. But every other thing you are saying about Matthias Ezak, you are saying trash. Absolute zero talk ka ị na-ekwu, zero statement. Ya na enyocha anyị ma level 1 adịrị ya n'ime, percent 1 adịrị ya n'ime. Absolute nothing. You are talking trash. Nmiri Eweilo ka nna agwa. I say ihe bịaziri sa Ndị Igbo because ị nwere a lot of followers bụ na
ekwe eme dibịa oke sị m mgbalụ mmadụ afa ngwabazi onye ahụ ya gwụ oke ite ngwabazi onye ahụ ya gwụ awele ya bụ na onye ọbụla iwe na-agbara afa naanị ihe na-ayị ya n'ụwa bụ ya dozie chi edozie ike nga. Even those people that love you, that always on your comment section to comment, they will talk the truth. How many of you can meet them with low gwagoli also na yag except je dozie chigide zendi che and bia kororo goru mere konara nkia tie na apa. But now in the tell people say if native doctor they do alpha for you, can't tell you say you go do juju, no say that native doctor they find something for your pocket. So if you Milen Willow, you they do alpha for people and you can't say tell the person say if you do your chi, say to your chi, say to Ndicho, can't do water work for yourself. Aburego kitchen aronya. Why you always use water end up? Roarum midi. Why? So you open an all million na agada succeed. So all million ko you open no wa lolo. O jire ruji afọ million wulo what are you saying? Okwa ni ihe aka ndị oyibo na-akpọ trash. Kreki ihe. Nenu ni megidela na mụ na gị na-ejero school na-asụgharị oyibo na internet. Obere ego ndị ike gara school ji statistics na ha direct by ha correct by. Mmiri nwere na-emezikwa ka ụmụaka ịgbapụta agwagwa okwu ọ na-egwe gị iwe na-asọrọ gị na ị na-achụ ego online ọ na-edi achụ ego online ọrụ gị monetize your page na-asụ onye ọbụla sendara gị star. Mmiri nwere nke mma nna kwanyere ugwu Chineke karịrị ebe gbuo m. Mmiri nwere don't fuck up. The worst thing that can happen to a man bụ na ihe nwere ezuduru gị. Mmiri nwere chọrọ na page man na Facebook adịghị send m message that I should monetize. Mana ihe nwere ezuru m and I believe that tomorrow is bigger. Gị wa bụ mmiri nwere onye ọbụla na-akwanyere ugwu. Ọ gị na-asịsị send me star. Ijọ na ndị na-eme content. Chai, if you lost this program, send me star. Mmiri nwere oge na-ebuzizi edie. Because why nwere ike one or two person agwala gị daddy, please monetize your page. Ị ga-esikwa ebe ahụ na-enwe ego. Ma mmadụ sị gị na ị na-eme ihe niile ị na-ekwu na social media m now ka iji wee nwee ego. Isi na onye ahụ amara ihe ọ na-ekwu, ị ga-agwa m na o nwee envy. Envy of what? Ejirigo onye agụụ na-agụ. Ejirigo onye agụụ na-agụ. You know? Ka ị na-awụ mmadụ n'ala. Ị na-awụ anyị n'ala. Mmiri nwere ị na-anwụ m n'ala. Nene no gị nwa bụ one prophet amamihe a na-akpụ ya nyere challenge ọgbọdọ afa m epiko m date piko m venue si ya piko venue ka m bụrụ gị ọgwụ m bịa ebe ahụ ya kpatụgo dị n'aka ka mmara dibịa ụgwọ dị ọgwụ o ji ebu amụma asị prophet ya kpatụgo n'ihe aka okwede respond to me and he received the video ndị nne ya so gwara m na ọ gaghị receive kwokwa the video ọ chọrọ ikwu okwu gị ka ọ na-ede gị ka ọ na-ede epụtazie iwu ọmụwa na-akwanyere gị ugwu n'ala epụta na-akọ eri ngwa ya ihe a ga-eme bụ ka a hapụzie ka akpọta mmadụ 5 akpọta mmadụ 10 akpọta mmadụ 1 million ka anyị gwọọ ọfọ ọya onwe onye gwara gị na ị gaghị agwọ nwa ọya. When the challenge come, let people know say yes, you are a man, you are standing on your feet. Or the man on unlove, Rogi. Why are you saying trash? Only him read ako yati yati. Ina ako mama ngozi na ndoti. Mire nwere kwụsị na awụ ndị dibịa n'ala. Mmadụ gwa gị okwu direct. Answer the question. Defend yourself direct. Ọ bụrụ mmadụ gwa gị okwu, ị hapụ ihe onye a gwara gị, dosa nke ahụ n'akụkụ, jee bụrụ ihe ọzọ ma bụrụ kogide. Because why? N'inwele a lot of followers. Ndị mmadụ kwuo, anasị gị right down. Onye ezigbo onye Igbo. Chukwu ga-agọzi gị, Chukwu nyere gị amamihe. So ị nwerezi mgbe ị ga-emenwu mistake. Is that what people are trying to say? So ị gaghị emenwuzi mistake. Nna agwa gị dat ihe ahụ ị chọrọ ikwu, ị ka na-ekwu ya onto Ibom. Onye ọbụla bụ onye Igbo nọ ihe ikwuru Ibom. Kọsụ gị bụ mmiri enwelo na mmadụ agara akpọ gị onye Ibom ịgbachi nkịtị. Mmadụ agara akpọ your family onye Ibom ọgbachi nkịtị.
because na bomb ihe ahụ mmadụ mere ka o ji bụrụ ọgaranya rụrụ arụ. That is what you are trying to say. Not to come and be saying ọgwụ ego ga-eme gị nka, ịgwọ gị ite ọ ga-eme gị nka. Njọ ga ajụjụ, ọkwa nkịta bụ mmadụ na mmụọ, ọkwa ehi Igbo bụ mmadụ na mmụọ, ọkwa ịnya nke obodo amamobodo unu na-akpọ ịnyịnya, ọkwa mmadụ ka ọ bụ na mmụọ. Onye mara na a na-abụ ọgwụ chọrọ iri mmadụ egbuo nkịta, ọkwa ha agaghị erisi mmadụ. Why can't you tell Igbo people that one? Ile emezi ka ụjọ ọba ndị Igbo ọ dịzie ka ọgwụ adịrị ọzọ. Don't you know that na ọgwụ adịgo tupu a mụọ gị mmiri enwelu? Onye anyị jere mụọ dibịa n'aka ya, oge batara obodo oyibo, amama dipọtụrụ ga dipọt. Ewela iwe, amama nke ọ mkparị, unu ewekwala iwe. Oge batara emechakwa eji amụọ dị dibịa. Onye ahụ mụrụ dibịa ọ mmiri ka ọ na-asa afọ. Kwuo eziokwu, talk truth. Mmiri nwere talk truth. Ịma na eziokwu na-afụ ụfụ. All of us know the truth. Why are you lying to people? And you are proud of it. And you make a correct ebe dị wrong. Nke a na-ekwu na onwe onye naanị gị na-anya mmiri mmiri. Try to check talk with the talk. You know truth. Try. Nke na-agwa gị na onwe onye na-anya naanị gị na-anya. Ihe na-agwa gị. No be go to TikTok, they say tap. We don't worry, my brother. I can't love you, but me I meant. Before you give me a comment, if you go mark the game na TikTok, tap. And I'm just on camera. I am tap. Na me call the ass. Ọwụ mmiri nwere nke mma. Ọ ya na-eme tap. Ọ ya na-eme tap na TikTok. Which one be tap? Ha! Mmiri nwere ogo ụlọ elu ruo ụlọ ala. Na you dey do tap. You dey form my ass. Mmiri Eweilo. Ị nwere mmadụ mana ị na-awụ onwe gị n'ala. Mmiri Eweilo gbaa breki. Gbaa breki. Gbaa breki. Ọkụ ị na-ege ntị okwu ahụ gwara gị ma na eziokwu. Achọghị m ịkparị your parents. Achọghị m ijikwana your princess. But I beg. Ekwuzila my parent. Maka o nwere ike mpa m na ebe ọ nọ na-ekiri gị. Make my papa no first go reply you. Onwe dịkwa ọnụ ọma. 85 getting to 86 years old man. Ọ gwago okwu ọjọọ na eseba na mpa mmadụ akparịa gị. Kwụsị na-akpọ mpa m afọ. Ma mpa m obere ọgwụ ma mpa m obere ọgwụ. Mpa m fụrụ ụzọ. Mpa m adịghị anọ na TikTok eme tap. Mpa m adịghị afọ eziokwu wee gbugide ya aka. Mpa m adịghị afọ eziokwu wee gbugide ya aka. Ịmaka nsị nọrọ. Asọgide ya wepụ Facebook daa mechi ịmaka nsị nọrọ. Mana opportunity a nwegode ka nji gwagide eziokwu. Mmiri Eweilo gbalata nwoke ụlọ ịgafewela. Ịma na ọ na-abụ okenye togide o nwere steji ọ ga-eru. Ọpụpasị agwa ka ụmụaka ịma na nka abịala. Ọ bụ na nka abịala gị echi onye ga na-emetụrụ gị vidio. Ọ chọrọ ikwu okwu ejuke na-ese maka na ikwu ụlọ too much. Ihe niile na-ekwuzi na anyị na-achọ imebisie that empire that he created.
You want to spoil it. You want to demolish it. You want to spoil it. Yeah, na megima ndomodu. Hapucha na na gwa na Facebook. But you know the truth. Stop telling Igbo people na ogwu ego the bad. You ga na agwa ha bụ na bomb the bad. Onwudo onye na agwa ogwu bia. Let me tell you, now that a boy man tell you. You know truth now. You know truth. All this one was I slow they talk, nobody they hear, and only you million widow they hear. Onyama na eziokwu, truth will always bitter. Truth na da afọ na ntị. Why you jafuru no fu na ntị? Ejo mmiri nwere ajụjụ. Kama ọ ga-apụta saa ajụjụ, ọ hapụ ihe jụrụ ya, ka ọ bụ ihe ọzọ. Ndị mmadụ dị ụzọ confused. Ekwubeza, some people will say, eh, na native doctor they fight a fellow native doctor. Do I look like who they fight? Mmiri is my good person. In the fuck up, at the time. Because I'm not going to public, or we go take care common, or take care careless. Or God they take care serious. So come on, I'm going in public. Good ya with you. He has a lot of followers. So I believe by now, he's supposed to watch waiting in the talk, telling followers. I will not come and tell you, say, million will no now. No one will come with followers. No, million will have to go that stage. Million will have to go stage, go with followers. But if you watch, waiting million will they talk now, you get to know now. Ị ga-achọpụta na mmiri enwula abụrụzi mmiri enwule ma bụ mbụ. Na mmadụ na onye agafela abandịrị onye a na-adapụ n'okwukwe. The worst part of it bụ na okwerezi na onwe onye gwara ya okwu bara ya uru. A na-egwa ya okwu ọ gaghị asị ihe ị gwara ya. Ọ ga-ahapụ ya kọba ihe ọzọ. Ihe na-agwa gị bụ mmiri enwere ọ bụ gịnị? Ị chọrọ ịgbara mmadụ afọ, gba onye ahụ afọ, o nwere ihe kwuchiri ụzọ egwu ya. Ọ bụrụ nwoke na nwaanyị bịa, okeke bịa, oke afọ bịa, oke oye bịa, oke nkwọ bịa, ihe ọ bụla ha ma bụ jee dozie chi gị, dezeze ndị ichie, bịa ka arụọrọ gị ọrụ mmiri. Are you playing the wine me? Did they play? Majority of Igbo people don't believe you well, Umilo. So you're supposed to mind your step. Ode arano, ode afiaro, mmadu ugede. Okwusi iwu. Is this step you are following? Nobody is advising you well. Only cause was ụmụaka nọ gị n'akụkụ. Ị na-akpọ ha PA, ị na-akpọ ha medium blah blah blah, medium publicity and the rest of them. Nobody is giving you good advice. We are trying to correct you. You now take it personal. If we ekwe me dibia no, ekwe me ase, ekwe me ekwo, mpa mo mere nke, mpa mo mere, what you consider you are my papa. Or my papa ajuru ka ajuru. Don't you see me? Kito come there and beg you agwa gya. I can come to your house and tell you, advise you. Okay, now for again, I cannot tell you truth. Ta. You pempe now. Abuchamu here followers and the rest of them and publicity and the rest of them. Sometimes you learn. Everyone could 100. Believe it, 1 or 2. Gabriel part of it. So don't take everything when person talk. Don't neglect it. Don't take it common. As you claim to know Igbo culture, say all the whole Igbo culture, you know all of them. I wonder why you forget to understand or to not say a abomination or ego. Say no, every human being on this earth is a ritualist. Oh, on your ego, I watch him on your ego, your followers on your ego, your lovers on your ego, your like on your ego, your family on your ego. Milo willow, give one on what bogini on your ego. Because why? We are not praying for poverty, we are praying for riches. What you are lacking at this junction now, Nmiri Eweilo, is point of understanding. Is understanding. Agwu, medicine, ego,
money, medicine for money. Who they here we never pray for God to open a door of blessing or of money to him or her? Who? Tell me. Who will raise up hand and say, yes, I'm that number one person we don't pray, say I need poverty? Nobody. And I make a matter now that quotation you make, that topic is wrong. What you're supposed to use is a bomb. We Igbos all over the world, both home and abroad, we know that na a bomb aderoma. Man in a quag we got to say when you live in a benaya, not just he hog make all that obia. What are you saying? And then we cannot wrap from none. If we make one cause share yan, tag yan, cobia guarantee, cause animal, come cause, and in a one general. Ma our name are a level which you could do seregi. If for that if you like me, send me star, you go remove them for your page. If for that tap in a day men at TikTok, you go remove them. Apart from Ihonye Memuro. Now, like by popularity, publicity. I will not lie to you. I come the popular. I tell me ku basadi honye menwuro. But na ude mmadụ ji mad. Come the popular. I will not lie to you. But that doesn't guarantee you that he knows everything. And that doesn't guarantee you that you can do more than every person, or you know more than every human being on earth. Your problem is that you fail to understand that you're a human being. You know, take his own to that level, to that sense, you know, take on. Then only he did a more deviant now. Only he take on when I say God, okay? Then the somebody know when you take his own way as a guinea. And you watch Anuranya. You know, I talk about my family. Mpaga sokwara mpaga siro na your mouth again. Nkage we me iwe. Nkage we me iwe, and it will not be like this again. So ma akwasalo ya kwachala anya. Achọkwa me no Nmiri Eweilo, achọkwa me no mpaga esekwa ma mpaga omerokito. I don't want to go there. I don't want you to see you go there. Go another area. Talk to me man to man. Oh. Ezoku ka ngwa gage. Nmiri Eweilo Okalakwu, Chukwuemeka doctor. Talk to me man to man. Achọme no nna gasoro akọla akụkọ mama Ngozi na ndị otu. Ị na-akọ akụkọ ụmụ nwanyị. Ekwudobere ihe kpọ mpa mmadụ afa. Ịkpọchala mụ afa, sachala nga okwu. Iji akpọ nne m afa. Iji akpọ nna m. Mpa m gwụrụ oke ite o mere nke ịma nke mpa m gwụ. Ọ gị na mpa m oso. Gwa Igbo eziokwu ya bụ ihe nna gwa gị. When you want to tell Igbo people something, try to check and know the topic of that thing you want to say. Mgbara gị eziokwu n'ihe kwesịrị na-agwa ndị Igbo ha sepụ n'aka n'ihe bụ Igbo. Maka na onye ọbụla asị na ọ nọ n'into Igbo, mara na onye ahụ n'ihe ọ nọ into bụ ihe ga-emegide ya, megide family, emegide ndị ọzọ. Ọ bụrụ ọgwụ ego, onwedo onye na-agwa ọgwụ ụbịam. Na lack of understanding they worry you. Onye nwere 300 and something thousand followers. What are you looking for? If we zoku ipogidi aka, because in when they gas ride on, don't mind them. They tag this. But you know that this thing you're saying is lie. They are all lies. And if person trying to correct you, you will not even go straight to the point by answering the question or defending yourself. You will leave everything, now go behind to carry another topic and another story. Then you know who I can see you need a challenge. Ịchọrọ ka eme ya na publicity, ịchọrọ ka eme ya na television, ịchọrọ ka eme ya n'ụgbọelu, ịchọrọ ka eme ya na anyanwụ. Nmiri Eweilo and somebody, a prophet, a pastor bụ native doctor gwọrọ ya ọgwụ. Kpọọ ga afa, ọkwa dị mụnwa bụ ekwe emedibi afa sef. I challenge him. Kpọọ gị nwa bụ Nmiri Eweilo afa. Ị hapụ ihe ị ga-eme accept ozugbo ka ọ bịa ka ọ pụta na feed ka ọ gbanje gbagba. Maka na ịma na ọ pụta, many people will come out. As I suggested in that time, he was put like this. He said, I accept you. Where is the venue? Where is the time? Person like me, I will leave everything and come there. Come on, the native, the prophet Ogu. Magodi the mountain because every prophet knows that tradition is first.
Hearing and in the name of Jesus, I said, Jesus answered there. Hearing life, hear about tradition and back it up. Pastors and then all. Matter not other people. So I will not want any pastor or any reverend to come out and say, but my reverend father. My reverend father, my pastors. But that is not the life. They make a challenge. Because no how you coach you me will. You know, answer. When they want to answer, you can't go backyard. When they say, if you want us to challenge, we will go carry Igbo people. Okay, on a normal day where you know what you challenge, go carry the Igbo, go help them, go heal them. Now the challenge you want heal Igbo people. You don't see your brain. Milenwulo, you are a good person, but I'm trying to tell you, honestly speaking, those things that you created will make people respect you. Your talk these days, they make people stop it. And you know, anything will make you continue from this hand now. The way you go take loss your fame, you come back and say, no juju, no be juju. Try call yourself back home. You dey pass boundary. If I see you, we greet. If you see me, no greet, it concern you. Onye ọbụla nọtụrụ ibe ya. Anyị bụ ndị Igbo, nwaanyị ka anyị na-azọ. So mgbe ịgwa ndị Igbo eziokwu, I keep quiet. When you tell them lie, I will speak. So that that lie will not escalate. Maka na ịma na ihe ọjọọ na-akacha efe efe. So don't expect everybody to keep quiet when you know that you are going out of point, out of line. And ọ bụ na ndị gị na ha nọ adịghị agbazizi go love na-achọsịsị ụmụaka ahụ na-enwere ihe ha chụtara aja tie ndị okenye ka a na-agwatụgo ezigbo okwu. And again, stop claiming that everything about tradition na you know pass. That is number one mistake where they do. Stop seeing yourself as the most saint. Onye kacha we mara, onye kacha dị holy. Maka mistake I mere n'ụwa bụ na ijere weta video nga ijikọsa ụmụ anụmanụ na-achụ aja were post on internet. O nwere ọdịche dị na anụmanụ ahụ tinyere ebe ahụ iji achụ aja na ihe eji agwọ ọgwụ. You no answer that question. And even tomorrow you will not answer it. Ị ga-ahapịazi ihe ọzọ. Ị ga-ahapịazi ihe ọzọ. Mmiri nwere mezina ka ụmụaka. Respect onye ọbụla na-enye gị. Many people they remove you from other yeye doctor. Now us in our social media doesn't mean we don't know ourselves. But to try to minimize your talk and your ways this period. I'm a waggy, make a chicken one day you will still remember me. You don't create fame. You don't create name. I don't think that no more on our social media. That in our spirit, your mind, they are not into spiritual things on doctors. So what are you looking for again? All those your cheap fame now, each of you may add, it will spoil the rest. Go back home and rethink and retalk. Chari echiche ọfụma nna gwa gị. Enwere ike na ewe gị we na nna gwa gị na public ya we gị is none of my business. Nmiri Eweilo Okalakwu na-egbari amụ Dr. Chukwu Emeka nke si na ọ nọ na 19 years bụrụ multimillionaire. Agwa bịa saa ya ọ hapụkwa agwụ je buru ndị mmiri tọnụzie Sabale to secret court. O kwetego na ọ bụ na Sabale bụ secret court. Ọ kwenyere ya na video m posturu before this live program. Ya kwuru ọ bụkwa m kwuru. But anyways, we are all brothers. Anyị bụ ndị Igbo. We are not fighting each other. But ịchọ ka anyị nụọ ga anyị nụọ ọgụ. Ma ọ bụ both hand both anyone. Anyị alụọ ọgụ Nmiri Eweilo.
nke ọbụla ị chọrọ bụ otu physical hand o bụ otu mouth fight o bụ otu ju fight o ịgwa m nke ọbụla dị red anyị alụọ ya but n'ihe m na-agwa gị bụ try and call yourself back home. Stop feeling like you are the saint, you are the god of everything. Adarete ya gị ịba onye ahụ mba. Matias Ezeaka agwa gị n'ihe kwuru adịrọ ọma. You know it. Tell me somebody around you that will tell you that say Nmiri Eweilo okwu ahụ ikwuru na ị na-akọwa ka esi ejiri mmadụ agwọ ọgwụ ego not the right. It's not supposed to say something like that. You don't keep quiet because ị bụ eze onye agwala m. You want to just use small something. Ịmana asị na obere nsị na-emebi ike. You shouldn't use small things, spoil your reputation. E kwesịrị imechi ọnụ lakpuo ka Matias Ezeaka gwara gị. Ime ka onwe dị ihe nụrụ. Na ya according to Kole Ekweme this Ekweme that. Okenye dị ka gị si na asịrị gị. Asịrị m na Ekweme kwuru. Na egodu nne gị anya ebe a na-asị gị. Onye na-asụ gị. So ị ka na-eme ihe sịrị. Ya tinye onwe gị na chain. Tinye onwe gị na big chain. Kụzie ihe ahụ n'ụzọ ahụ isi akụzivi ya mbụ. Side anyị na-achọ na amaghịzị m ihe ị na-achọ with all this your TikTok tap and your Facebook send me star if you love my program. Amaghịzịkwa epụkwala na this Nmiri Eweilo esi n'Igbo. Ọ wụzi ego ije na TikTok tap ịpụta na Facebook share send me star. What is all this one now? You can't make me feel like say the Nmiri Eweilo what I like na yeye man. What you dey try to do now? Oga was na no nwogi na ala now. Which one be send me star if you love my program? So na chukwu gị mere gị ruo na enu rụ na osuduru gị na-agba moto ọbụla agụrụ gị osuduru gị. Ị chọrọ iji cheap things spoil yourself maka na enye gị advice. Sị gị mee ka a monetize ka a na-akwụ gị ụgwọ onye chọrọ ikwu okwu ya kwuo. Ịpụta ide send me star. Agụrụ na agụ gị Nmiri Eweilo awụsịla mmadụ n'ala o. You dey provoke me. Agbasuzula m iwe na-ewe m ebe ị nọ na akụkọ anyị na-adị eko all this of TikTok tap na have all those things for native doctor na-ebido akọla rubbish. God elevated you, God promoted you, Chukwu nyere gị connection, nye gị contact, nyekwa gị ihe eji anụ afa gị taa na now you wan spoil am with tap ihe ụmụaka. Ndị kwesịrị na-eme ihe bụ ụmụaka na-enwere aka ọrụ. Nene okenye dị ka gị mmadụ na-akwanyere ugwu. Ego Nmiri Eweilo epụta na TikTok na-eti tap. Which one is tap? Epụtakwa na Facebook again. Hey, send me star if you love my teaching. You send me star if you love my program. We don't know what is going on. Mmadụ sikwa na ị na-achụ ego on social media. Esi na onye a na-akparị gị ngwa onye a jechibaza nke ya. Which level are you now? Ọ na ndị ọrụ adị abịazi abịa gị. What is all this one? Try calm down. Ihe ndị agwa gị bụ na nlaikiri gị. Achọrọ m ka ị pụọ na iwepụ respect ahụ na-enye gị. E nwere ndị fụrụ na ị na-awụ onwe gị n'ala but they will not tell you. Ngwa were godi ya na naanị m bụ onye na-agwa gị Nmiri Eweilo I mean some things. People love you. Etugodi asị everybody dey comment ride on ezigbo mmadụ. Amakwa m ka ị ga-esi bụrụ ihe ahụ ị chọrọ ịbụ when you do mistake nobody dey correct you. Okenye dị ka gị hụ Nmiri Eweilo Okalakwu. Sabali. Where some people they draw you now, they put for motor as a sticker all over the world. Your followers, your fans, your lovers, they invite you for different countries. They come. Oh, get on a TikTok, you may tap with Umaka sabi the pant. Give one Nmiri Eweilo. Emma one put on TikTok, every time social media, every time Facebook. You take away again. Send me style if you love my program. What is going on now? On and the other day, I'm Kegi. I want to have the idea with the fame and the money you make good. It should not be the one or two other business. I believe at this point, now if you business, I just brought multi-millionaire at the age of 19. Now I got them maybe because then I was a now I was not mother now. Make a name go was okay. I'm going to social media. I'm not accusing hard now. Look all me. Stop condemning other people own. Makana ihe ndị na eri ka ndị na-asọ. Ya mere ọsọ debe ji kụọ egwu ọsọ ndị owende.
That thing where they sweet you. If they bitter other people. That thing where they bitter you, they sweet other people. That is life. I guess it's the right time you understand that. People sitting there and walk and get oja. Calm down. You don't want to change. Because na ko ya na obro na nge bo dibia. Na gurubu no ahụ. Adam sure na nwego ndị mere dibia mefuru gị. Igwobekwa ndị ọra na eze ahụ 12 na mbara mụọ dibia. So ndị ke dibia mụkwa na ama n'ogide bido dibia nke ha. Ụwa jikwara ha na-enye testimony. So ha nwapụtazie kutusibe mmadụ na main road. Gị wanyere mụọ dibia na-aka ihe mmadụ na-amarọ. Sobale sere sobale asere enyi ati owo gị na chen gị na sobale gị a. Sobale abụdị gị nwe. Sobale bụ ndị gbari ya mụ nwe. Ọ bụrụ arụsị ibutere. Ị na-eme ka mmara na ichiri ọzọ ichiru nze enyi echiru chukwu. Ọ bụ na echibere chukwu ihe niile ị na-echi ị ka na-ebido ebido. Na ichi chukwu amara m na-ebugo overall. Which I know you gotta echinwu chukwu. So mgbe ọbụla mmadụ ji nye gị ndụmọdụ enyi ya try to select some things and keep quiet. Ọ bụrụ ihe ọbụla ịgbọ wuwu Matias gwa gị ịgbọ agwa gị right thing. Ọ dịghị ka eze onye agwala m na eze onye agwala m ahụ ị ga-eji emebi ụzọ gị one day and you will regret it. Obere oge akọdebe akụkọ mmiri enwere kọbazia nke ndị ọzọ ejebazikwa onwe gị ma ọ gịwa na-akụzi ihe na-akụzi dị mma mana ị na-apụ na bandịrị and ikwu ihe na-abaziro agwa gị eziokwu ịkọwa ihe na-agba ka moto onye ka ị na-akọrọ ihe na-agba ka moto onwe onye furu iru gị ị na-akọrọ ya ndị na-akọrọ ya mana ihe m ji etinye ọnụ bụ nọ ndị Igbo ka ị na-akụ ya and nke bidoro kpọba m afọ tinye onwe gị na chen akụkwala akụkọ kwuo mpa gị sịrị mpa gị asịrị you will not like it. You will not like my action. You gotta like it. Ọzọkwa gị sị m no society ka nje eme dibia sị m no mmụọ m butere from far place ka nke a bụ okwu kwuru n'ọnụ. It doesn't affect me. Who know me knows me and know what I'm capable of doing. So ihe ọbụla ị nwere ike ịkọ out of anger or anything. Mana ihe na-agwa gị bụ as a brother, as a friend, as in the same people none at one field. Mind what you say out. Calculate what you say out. Ka ị nwere ike defend nwe ya. Ihe anyị na-ada akọwasị ka ọ bụrụ na onye ọbụla fụtara na ihe ọbụla gbasara ọgwụ na ọnwụ ihe ọjọọ. Enwere ọgwụ ọjọọ, enwere ọgwụ ọma. And ogene ka nji kọwara gị na video. Get my topic in this video, Eweilo, and your fans and your followers. Bụ gịnị n'ihe ahụ ị chọrọ ịkọ n'ihe ị kwesịrị na-akọ bụ Igbo ọ bụrụ ritual ọ bụrụ ọgwụ ego Igbo bụ ihe ahụ ndị Igbo a na-anụ asị na mmadụ bụkwa onye Igbo ma gbaazi gbakwa kafe akwa ya sokwe gị ị na-eje abịa ị chọrọ ije taa bredi ọkwa onye Igbo maka na amara n'ihe ọ nọ n'ime bụ ihe nwere ike ịkpa ya aka gbakwa ma ndị ọzọ aka n'ọtọ ọgwụ ego maka na o nwere onye na-agwọ ọgwụ ụbịam ntị adịkwa mmiri Eweilo. Ọ bụ na ị bụ nwata na nkarịsị gị jide aka na ntị gị ma na-agwa gị okwu na mụ na gadị ekpe ofu ihe mmadụ gwago eziokwu imechi na ị ga-erecha ya imechi ọnụ ịlakpuo n'ụlọ. Ọ bụrụ ịpụta defend ba ka ọ bụkwa na ị na-defend ka your fans ghara isi how many will you defend? How many truth will you defend? Ya dịbagodi if pronounce correct ya dị na dị ya n'obi. Okwu ahụ ị chọrọ ikwu bụ gịnị Igbo ọ bụrụ ọgwụ ego. Igbo ka mmadụ mee ya asị na ọ na-etinye aka n'ihe ọjọọ asị na ya bụ Igbo na-eri ihe ọjọọ ọ bụrụ ọgwụ ego maka na ọgwụ ego bụ medicine for money which you and I they do medicine make you dey okay make you get money. Your fans love gị na comment everywhere where they dash you everything then they do something for money. You where they pray for them na-achụ aja na asọbali mmiri na-eme ihe niile you are doing it for them to see what money. What are you doing? Aja ego. Ndị ka ọzọ na-agwụ ọgwụ ego. Wetin be the difference? Onye nke were isi anụ were isi oke were isi ngwere were isi agamevu were isi abụana were isi
nwere nke mma akpọ were gwọọ ọgwụ dosa gị nwa were kwa the same thing chụọ aja tinye na nkata njụọ gị ole ọdịcha ede gị na na-agba ihe na-enweghị iwe bụ na gị nwa tinye nke gị na nkata ndị ọzọ na-etinye nke ha n'ite ọya na-enweghị iwe mere nwunye tinye onwe gị na chen ịshatụọla too much before ụmụaka ịtọsịrị atọ akpọgba gị talkative. Ya bụ last word m feel na m nwere ike ịgwa gị oles na ịmarọzi ihe isi ka iburukwori ya n'isi ngwa gị n'ụdị ọbụla ị chọrọ ya na anọ m 100% ready. Achọghị m ka a na-apụta ka ọ dị ka mụ na ga na-agbawo mụ na ga dị agbawo ịmakwa na ama anọkwa m ebe a ịchọ anything. I'm not here because I'm still a young guy, so we all of us are civilized. But after the civilizing world abịa in the sense of things mmadụ mmengburu onye ọbụla ma ebe ya nwa ọnụ onwe ya gba ige n'ihe ndị ọ ga-eme n'ihe ndị ọ ga emenwu. So mmiri biko ka m ji yọọ gị nwanne m tie onwe gị na chen akọwala ihe na-agbakọ moto akọwala ihe na-agbakọ Dangote moto. Not everything you know. Ekwuzila ka ọ dị ka omenala anọ gị bubutere ihe. Emebego omenala tupu amụọ ndị mụrụ gị. Emebego omenala bifo ekwute okwu ịgbarị amụ. Ekwuzila ka ọ dị ka ihe niile abụ gị igbu ya n'isi wee pụta ụwa. Stop saying that. Ma direct ya gị kọba nonsense. Chenwa gị na chen my brother. I still love you. Mana esekwa na enwere ka isi chọọ ya buru ya n'obi na dị m ready. Ịchọ ya in any angle ekwe eme dị ready. Ọ bụrụ ịmachakwara ekwe eme ahụ ọfụma na ịjọs matụ m few juru ese ọfụma gbakwuo afa. So akọwala rubbish. Mmadụ correct ya gị n'ihe mara na ị mere mistake mee admit na ọ ya bụ na mmadụ nwere akọ na uche. Onye na-agaghị eme nwa admit n'ihe ọbụla na-agwa ya ma na onye ahụ efuola. Enwere ihe bụ nkwuo ya, enwere ihe bụ mmee ya, enwere ka people ga-esi nye m encouragement. Afọ m na ọ dịkwa ka mfe ọkọla ọba emele m mistake alụkpụta m onwe m. Ọ bụrụ ihe niile ọbụla ịgbapụta ka ịka ọ ka asị na mmiri enwele ekwu ka mmiri enwele bụ onye. Who are you? Ọ aja ka ị na-achụ. Who are you? Chukwuemeka kesi obodo oyibo bata n'ime ọgwụ jee bụ nwoke esi agwụ ọgwụ. Kpasịla m iwe o. Mgbe kpasịrị m iwe anọ m just nọrọ n'ụlọ na-ewe iwe. Ịmakwa kemgbe m na-ewere gị iwe. Ịma ihe nje ewere gị iwe Mmiri Eweilo bụ na mmadụ pụtara sị na ọ na-eme ụka challenge gị ipikụrụ date si ngwa ka anyị jebe ejebe ị hapụ ihe ọ na-challenge gị bụrụ okwu ọzọ n'isi. Iwaji ọsọ ewekasị m ahụ ịpụtakwa na ime mistake a na-akọrect gị chọkwa claim. Why no claim for the man? Kichere na ose eche na ọ na-adịghị ga-abịa ebe ahụ. Nke ahụ na-amarọ onwe ndị mmịa nke mụ a na-amarọ onwe ndị mmịa. Biko ka ozi m a na-ere gị ntị achọkwa m ịnụ nna gị esere nna gị mere maka na nnu ya mmiri nwere nnu ya n'ọnụ gị ihe ga-aghọta agadi adị good. Mmiri nwere nnu mpa gị omere nke again ihe ga-aghọta ọgadi adị good. So ji nwayọọ lakpuo je correct your mistake gị. Agwazila ndị Igbo okwu gị a na-eme ka obi na-amapụ onye ọbụla. Ọ bụrụ aja ka a chọrọ lụta ọgụ Biafra. Oge a na-alụ ọgụ Biafra ọ bụrụ aja ka a na-achụ. A na-agwọ ọgwụ ọga na-aka ihe mmadụ na-amarọ. Oge a na-alụ ọgụ ka ama m Igbo ga-enwere onwe a na-agwọ ọgwụ ọga. Ma mebiri na-agụ history nke gị. Maka na isi na ịdị agwọ ọgwụ na aja ka ike adịghị ọ lazy man ka ị bụ. Ọ bụ na ịbụ lazy man na-eje ọ bụ na ịbụrụ lazy man ị kwesịrị na-eje n'ọhịa na-akpatasị mgbọrọgwụ na-esi ọgwụ. But because you are too lazy eji si na naanị ike ya adịghị ebe ije na mmiri jee gụọ ọgwụ. Ọ lazy person. Na arọpụtakwala m okwu n'ọnụ kpachara anya gị ka chi fọnụ.